Igbo National Union Austria. Eyimba eyi, Igbo Union bụ number one. Igbo National Union Austria. Eyimba eyi, Igbo Union bụ number one. Austria, Igbo National Union. Udo na ịfụnanya, ofu obi ka anyị ji aga. Austria, Igbo National Union. Onye wule ibe ya ịfụnanya ga-ebi. Jide ife n'aka. Igbo National Union Austria. I be na Graz, Steiermark, Austria. Obodo malụ mma n'Europe, obodo oyibo. Anyị nwere ugwu na mba. Obodo niile dị iche iche na anyị nọ ya. Igbo National Union Austria bụ number 1. Maka na ọ bụ ọdịmma ndị Igbo ka anyị na-achọ. A na-ekwu na-eme mme. Ọ dịla ụmụ Igbo mma, ọ dịla onye ọbụla mma. Isi ba ụlọ ọbara agụba ji mara onye ọbụla isi. The national president, Igbo National Union Austria, Chief Emma Emerum Ojiako, Nwachinemere 1 of Austria. Onye ọmasị awọ mma n'Imo steeti wee bịa. Anyị bụ ụmụ Igbo kwụghị n'azụ. Anyị si gị gaba n'iru. Anyị wee na-ekene Odoziakụ ya na Lola maka Apolonia Ojiako, First Lady nwanyị ọma. His Royal Highness Eze Marcellinus Chukwudi Ugwumba, Eze ndị Igbo 1 of Austria, Founder Igbo National Union Austria. Echichi nwere onye ọ na-ekwesị ekwesị. Anyị wee na-ekene Odoziakụ ya nọ Barrister Onyinye-Chukwu Ugwumba, Ugeze, ezi nwanyị mara obi dị ya. Ndị ọmasị omume Isiakụ n'Imo steeti wee bịa. The Vice President, Igbo National Union Austria, Chief Emmanuel Enenyi Ochirozo 1 of Austria. Onye ọmasị ụmụna n'Ọlụ Local Government Area Imo Steeti wee bịa. Ya na Odoziakụ ya nọ Lola Adaeze Cynthia Enyi Ibebi. Anyị wee na-ekene odeakwụkwọ anyị National Secretary Chief Miles Prince Clement Opara. Ihe ga-eme the first of Austria. Onye ọmasị ụrata n'Owerri North wee bịa. Prince Paulinus Etisi Obi Igwilo Amawodikis 1 of Austria, alias Last Card Mume, Ebu Director of Social, Igbo National Union Austria. Onye ọmasị Osina n'Idata North Imo State wee bịa. Ya na Odoziakụ ya nọ Princess Oluchisandra Igwilo Baby ọmụma asarụ nwanyị ọma. Chief
Oka for Shibweze. Osisi Potari here, one of Austria. Public Relation Officer, you know. Ezebineno, one of Ezenibite Aguata local government, Anambra State. Onyomani Sobilio. Chief Judebem Joko. Akebu Shongwandi Bonine. One of Austria. National Treasurer, you know. Igbo National Union Austria. Onyo masi ehi member no n'Imo State webia. Oliver Igogweneke no nene. Chief Sunday 1 minute. Onugo Nzaka no be one of Austria. Chief Provost, you know. Chief Executive Officer Sonny U Investments Limited. Onyo masi Eyiba na Abakaliki Ebo State webia. Aiweneke na Cosmos Nana Nyanwu alias Capito, Assistant National Secretary, you know. Onyo Masinsu, he member no local government area in Imo State webia. Madonna kankane gwo malaba. Ashiokoye Akuna Zobi one of Austria alias Watana Chonkeya of Umaroma Noka Anambra State capital city Anambra. Statement Igbo Union Austria and Omao. Chief Louis Obiajolo Oliver Digogo na Boge Akunaka, Agui one of Austria. Onyo Masiya Labia, Anambra State. Chief Juventus, Chukwuwiko Koli, Niso Webili. Chimereze one of Austria. Chief Executive Officer. Goshwill Group of Companies. Oliver Igogwana Magezo Mama. Academy Telecommunications. Na money transfer. Na motor business in Obodo Ibo. Onyo Mashosu Mogu Webia. National Union Austria. Igbo National Union Austria Ndioma. Was your no name?
fenaka onye biri benya biri no Ayigebi jidi fenaka Ayigebi jidi fenaka Igbo National Union Austria bụ otu fụrụ mmadụ ikpeba n'anya Wanche gosiri akwụkwọ 1 by 1 ndị gbalaga igwe n'obodo oyibo ma na-enyela ụmụ ogbenye aka ma na-enye ụmụ akwụkwọ scholarship na Naịjirịa n'obodo oyibo ma ji egụba akwụkwọ na nkịtị na ahụ Igbo National Union na Steiermark Graz Austria bụ nọmba 1 anyị wee na-ekene Comrade Ferdinand Chijioke Nwosu alias Nwabude Ezugo onye ọmasị Ọka Anambra State wee bịa Managing Director Motorland Brothers Limited nwoke ke nwanyị mma anyị wee na-ekene Linus Udoka Ejido alias onye nrụ orie Managing Director Lenua Holdings Austria onye ọmasị Ọnịcha Ọlọna na Delta State wee bịa anyị wee na-ekene ejoghị m Angod Ọfụrụ alias Dami Golden One onye ọmasị Agwụgị Igbo Obiti Nikwere Local Government Area Rivers State wee bịa anyị wee na-ekene Comrade Emeka Noble Atụ Egwu Ijele Oyibo aka na-eme tokumbo na Austria nwa Maazị onye ọmasị Arochukwu wee bịa enyi Christian Anike alias enyi of Oduma onye ọmasị Oduma n'iri Local Government Area Enugu State wee bịa Di Nwobi John Ọpụta obi ye na Mkpologwu Anambra State Akwata Local Government Managing Director Everyday Supermarket Limited na Port Harcourt ejoghị m Chibob Eze Ebu Fada
Agamefu 1 of Ngbo Enugu State. Ebu Petron Ayene. Igbo Union Vienna branch. Igbo National Union Austria. Anyị nwere ugwu na mba. Udo n'ifunanya ka eji aga. Unity is power. Ịdị n'otu bụ ike. Ana m ekele onye ọbụla one by one. Owe bilibe kwuru ka na-eme. Anyị ga-ebi jide ife n'aka. Anyị ga-ebi jide ife n'aka. Anyị ga-ebi jide ife n'aka. Royal Highness. Anyị ga-ebi jide ife n'aka. Eze Titus. Anyị ga-ebi jide ife n'aka. Ngima. Anyị ga-ebi jide ife n'aka. Eze Uche Kako. Ga-ebi jide ife n'aka. Of ụmụ eze ala. Ga-ebi jide ife n'aka. N'awọ mma Imo State. Anyị ga-ebi jide ife n'aka. Anyị ga-ebi jide ife n'aka. Ụmụ Igbo nọ na Austria na-ekene gị. Jide ife n'aka. Anyị ga-ebi jide ife n'aka. Reverend Father. Ga-ebi jide ife n'aka. Igbo Amalụ Matthew. Ugoezuo 1 of Olo. Anyị ga-ebi jide ife n'aka. Ezeagu Local Government Enugu State. Jide ife n'aka. Anyị ga-ebi jide ife n'aka. Chief Ebere. Anyị ga-ebi jide ife n'aka. Efobioha Waziri. Anyị ga-ebi jide ife n'aka. Eke 1 of Ụmụeke. N'Owere Nkwoji Imo State. Ọka Obulu Ụzọ. Anyị ga-ebi jide ife Emir of n'aka. Hamburg, Germany. Anyị ga-ebi Managing Director. Anyị ga-ebi AB Links Nigeria Limited. Anyị ga-ebi jide ife n'aka. Madam Teresa Anyị ga-ebi jide ife n'aka. Pojo. Anyị ga-ebi jide ife n'aka. Adachi Goziri. Anyị ga-ebi jide ife n'aka. Igbo National Union Austria. Anyị ga-ebi jide ife n'aka. Former Chair Lady. Anyị ga-ebi jide ife n'aka. Anyị wee na-ekene Anyị ga-ebi jide ife n'aka. Stephen Happiness Nweze. Anyị ga-ebi jide ife n'aka. Alias Mini 1 of Italy. Anyị ga-ebi jide ife n'aka. Onye ọma si Njaba. Anyị ga-ebi jide ife n'aka. Wee bịa. Anyị ga-ebi jide ife n'aka. Ebu mmemba anyị nọ. Anyị ga-ebi jide ife n'aka. Onye ọma si Italy wee bịa. N'aka. Igbo National Union Austria. Jide ife n'aka. Anyị wee na-ekene Jide ife n'aka. Franklin Obi Arungwa Ga-ebi jide ife n'aka. alias Obi of Africa. Jide ife n'aka. Onye ọma si Ezinihite. Jide ife n'aka. Ndị ise n'Imo steeti wee bịa. Jide ife n'aka. Anyị wee na-ekene Jide ife n'aka. Emetrend Dike. Jide ife n'aka. Etuko Ga-ebi jide ife n'aka. alias Omihe Ụzọ Jide ife n'aka. 1 of Austria. Ga-ebi jide ife n'aka. Anyị ga-ebi jide ife n'aka. Anyị wee na-ekene Jide ife n'aka. Magista Anyị ga-ebi jide ife n'aka. Siegfried Anyị ga-ebi jide ife n'aka. Nagil, Anyị ga-ebi jide ife n'aka. the mayor of the capital city, Jide ife n'aka. Graz. Anyị ga-ebi jide ife n'aka. Na-ekenekwasị Anyị ga-ebi jide ife n'aka. Mr. Tamos Anyị ga-ebi jide ife n'aka. Rayakovics, Anyị ga-ebi jide ife n'aka. office of the mayor of Graz. Anyị ga-ebi jide ife n'aka. Na-ekenekwasị Ife n'aka. Reverend Father Anyị ga-ebi jide ife n'aka. Iman Anyị ga-ebi jide ife Letla Magister Oyibo, n'aka. Anyị ga-ebi nwanne dị na mba of Nnewi. Anyị ga-ebi jide ife n'aka. Ụmụ Igbo ụmụnne Jide ife n'aka. Igbo National Union Austria.